ebe wetego m ya.
n'ana. Onye mere eluigwe n'ana. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji were sọpụrụ Onyenwe anyị maka ngọzi ya niile n'ebe anyị nọ, maka odudie na mgbazilie, maka nnọnyere ọ nọnyere anyị n'izuụka gara aga, wedubata anyị n'izuụka ọfụ ya na n'ụbọchị ọfụ nke anyị banyelu tata kwazi anyị na-atụ anya ime mmiri Chukwu nke Oliver Onyekachi ike azọta. Anyị na-anya na nne na nna ya ga-ekutie n'ụlọ ụka tata. Ka anyị na-ekene Chineke, ka anyị na-ewelekwazi nwa ọfụ anyị ga-eme mmiri Chukwu tata na-erunye n'aka Chineke, na-ayọ ka Chineke onye fụrụ anyị n'anya nabata anya bụ nwatakịrị ịbụkwazi otu n'ime ndị ga na-agbaso dị nwa anyị Jesu Kristi. Anyị nwere ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka erunatazia n'isi a na runye Chineke ebumnobi ndị ahụ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Kwesịrị na mụ ga-eme site na mmehie mụ, site na mmehie mụ, site na mmehie mụ nke kasịrị ukwuu. Nye aka na ya Virgin ọbụ na ndị mmụọ na ndị nsọ niile na ụlọ ụmụnna m, unu rịọbara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
ọrụ ọma gị. Anyị esekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Oselowa Chukwu, Eze nke eluigwe, ike niile, Onyenwe anyị, Jesu Kristi, sotụwa Chineke nna anyị, idebere ihe niile ikere eke n'usoro iwu gị dị nsọ, bịakwa debe iwu ịhụ mmadụ ibe anyị n'anya n'ime iwu gị. Biko mee ka anyị bụ ụmụ odibo gị site n'idebe iwu gị tosi iketa oke na ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. A reading from the book of prophet Isaiah. Seek the Lord while he may be found. Call him while he is near. Let the scoundrel forsake his way, and the wicked his thoughts. Let him turn to the Lord for mercy, to our God who is generous and forgiving. For my thoughts are not your thoughts, nor are your ways my ways, says the Lord. As high as the heavens are above the earth, so high are my ways above your ways, and my thoughts above your thoughts. The word of the Lord. Responsorial Psalm. The Lord is near to all who call upon him. The Lord is near to all who call upon him. Every day will I bless you, and I will praise your name forever and ever. Great is the Lord, and highly to be praised. His greatness is unsearchable. The Lord is gracious and merciful, slow to anger and great of kindness.
The Lord is good to all and compassionate toward all his works. The Lord is just in all his ways and holy in all his works. The Lord is near to all who call upon him, to all who call upon him in truth. A reading from the letter of St. Paul to the Philippians. Brothers and sisters, Christ will be magnified in my body, whether by life or by death. For to me, life is Christ, and death is gain. If I go on living in the flesh, that means fruitful labor for me. And I do not know which I will choose. I am caught between the two. I long to depart this life and be with Christ, for that is far better. Yet I remain in flesh is more necessary for your benefit. Only conduct yourself in a way worthy of the gospel of Christ. The word of the Lord. Open our hearts, O Lord, to listen to the words of your Son. Onye nwe anyị na onye lụdọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, alaeze n'igwe dị ka otu nwoke nwere ubi vaịn, onye pụrụ n'isi ụtụtụ ịchọta ndị ọrụ ọ ga-etinye n'ubi ya. Mgbe ya na ndị ọrụ ahụ kwubiri na ọ ga-akwụ ha otu mkpụrụ ego n'ụbọchị, o zigara ha n'ubi ya. Mgbe elekere 9 gasịrị, ọ pụkwara hụ ndị ọzọ ebe ha guzo na nkịtị n'ọma ahịa, o wee sị ha, jeenụ rụọ ọrụ n'ubi m, ihe ọbụla ziri ezi ka m ga-akwụ unu. Ha wee jee. Ọ pụkwara ọzọ n'elekere 12 na n'elekere 3 n'ehihie, meekwa otu ahụ. Ihe dịka n'elekere nke 5 na mgbede, ọ pụkwara hụ ndị ọzọ ka ha guzo na nkịtị, o wee sị ha, gịnị mere unu ji guzo n'ebe a kamgbe taa arụghị ọrụ? Ha zara ya, n'ihi na ọ dịghị onye ọbụla goro anyị ọrụ. Ọ sị ha, gawanụ n'ubi m. Ma mgbe o ruru mgbede, onye nwe ubi ahụ gwara odibo na-elekọtara ya ubi anya sị, kpọkọtanụ ndị ọrụ, kwụọ ha ụgwọ ọrụ, malite n'ikpeazụ rue na ndị bụ ụzọ. Ndị bịara ọrụ n'elekere nke 5 nke mgbede pụtara, akwụọ ha onye ọbụla n'ime ha otu mkpụrụ ego. Ma mgbe ndị buru ụzọ bido ọrụ bịara, ha chere na ha ga-akwụ ha ụgwọ karịrị nke ndị ọzọ. Ma ihe onye natara ka ibe ya natara. Onye ọbụla natara naanị otu mkpụrụ ego. Mgbe ndị bụ ụzọ natara ego ha, ha tamuru ntamu si ọgaranya ahụ nwe ubi, ndị a bịakpere azụ
rụrụ ọrụ naanị otu elekere, ma imeela ka anyị na ha hara otu. Anyị bụ ndị sitere kamgbe chi bọrọ dọlịwa ndọlị n'ọrụ na anwụ niile chara n'ụbọchị taa. Onye nwe ubi zara otu n'ime ha sị, enyi m, gịnị ka m ji mejọọ gị? Ihe mụ na gị kwuru ọ bụkwa na aga m akwụ gị otu mkpụrụ ego n'ụbọchị? Nara ihe ruru gị lawa. Achọrọ m ịkwụ onye ikpeazụ ụgwọ ahụ m kwuru onye bụ ụzọ. Ọ bụ na m enweghị ike iji ego m mee amara? Ọ na-ewute gị na abụ m onye obiọma? Otu a ka onye mbụ ga-esi ghọọ onye ikpeazụ aghọọ onye bụ ụzọ. Oziọma nke osebụwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakata ya lụ. Yeah, I wish to welcome in our midst the newest Christian to be, Oliver Onyekachi Ike Azota, the newest Christian to be. And I also welcome you to our church. This is Igbo community, so we celebrate Mass in our dialect to reconnect always who we are and the way we are. So, so bear with me. So it's gonna be Igbo, but maybe once in a while you may hear come or may hear go. But that's what it is. So thank you for joining us. Omemma nareke nanyo, omemma nareke ne, omemma narotitomo, omemma biko nareke ne. Wanyo biko narebere, omemma narotito, omemma biko narebere, omemma biko narekene. Omemma narotitomo, omemma narabumo, omemma biko narekene, omemma biko narekene. Amen. Amen. Tata bụ ụka nke iri abụọ na ise. Ụka nwere ọtụtụ ihe achọrọ ka akụziela anyị. Number one, I want to thank
Our daughter who did the first reading and the second reading, thank you. And I greatly appreciate it, but I know this is the first trial. The second trial. So you've got the first, second opportunity to stand in the crowd. So I know now you've got it. So the next one, we're going to teach you Igbo. Yeah, so the next one, I appreciate so much. But the next one, we're going to teach you a little of Igbo. So that you try to pronounce, it doesn't matter what you say. Whatever you read is fine. Because it is by gradual trial. I'm happy. I love your comportment. You're able to face the crowd with every authority. And I love it. So you got it. So the next is the language. So we have to push down a little bit. Am I right? And we're going to try. Am I right? Thank you. That's it. Thank you. So, normally, ihe ọgụgụ agụgasịla anyị enwegasịla nkụzi Chineke chọrọ ka ya kụziela anyị n'ihe ọgụ nke mbụ, n'ihe ọgụ nke abụọ na n'ozi ọma. And ofu ihe ga-eji anya anyị wee ghọta ọfụma bụ na ọ bụrụ etu Chineke si eche echiche ka mmadụ si eche echiche. Ọ bụrụ etu mmadụ si aghọta ihe ka Chineke si aghọta ihe. Anọ anya mere mgbe niile anyị chi ikpe ekpere anyị asị Chineke mepee anya anyị, nye anyị nghọta, nye anyị amamihe. Ọ bụrụ etu isi gbakọ ihe ka Chineke si agbakọ ihe. Ịbịa n'ihe ọgụgụ nke mbụ egosila anyị ebe onye amụma Isaiah. At the time Isaiah na-ekwu okwu Chukwu n'ụwa, cheta nọ na the last one, the first prophet erezi, because ndị Jew nọtela aka na Babylon. So the first prophet erezili. I remember I kwuru maka nke Ezekiel. So nke tata anyị na-ekwuzi maka nke Isaiah. Maka ọsọ amụma ebulu n'ofu Babylon a. So at this point, ọ bụrụ na unu cheta mgbe m kọwalụ, the synagogue was destroyed. Ha nwere ebe ha na-ekpe ekpele. Then temple was plundered. So everything they had was totally destroyed. So the next thing, mgbe ha nọzi n'obodo Babylon ahụ, ha enwerozi connection with God. Ha enwerozi ihe na-ebukọta ha na Chineke etu o kwesịrị ịdị. Ha wee bido mebezie ka ndị mba ọzọ. Onye pụtazi ọ na-eme etu anyị bịara America. Onye pụta ọ na-emezi onye kwesịrị ịkpụ traụza akpụgota traụza ya akpụgota obegịnị ọkpụda ya akpụda ya ka o wee banye n'ihe a na-eme. Ịfụzi onye ahụ ọ na-aga ka onye nsị na-akpa, onye na-eje toilet, so ka o wee nwee ike banye n'ihe a na-eme. Mana obodo ọbụla nwere ka ndụ ha dị, a na-enwe ka ha si eme. Ọ dịkwazị ma ịfụ na alụmdi na nwunye anyị na-anụ, di na nwunye a na-enwecharị ya ndidi, anyị na-eji nwayọọ na-agbakọ na-ewepụ ju uche na-ene ụmụaka anya. Mana etu anyị batazila obodo a, ịmaga enwere ike nke ọbụla nwunye gị kwuru ọ kparị gị akparị, nke ọbụla di gị melụ ọfụghọ gị n'anya, etu ọ na-ada enu na ana ansọsọ mgbe ị ga-ejuwe mma na the environment itself ejidego onye ọbụla. Maka ọ bụ be anyị enwebe nsogbu, sọsị ha na-achọ bụ nye a na-achọ ihe a ga-eme ka ewelu dozie ihe a. Mana ịbanye na mba ọzọ, sọsị ha na-akọ aka bụ, did I make a mistake to get into this relationship? And mgbe ọ na mmadụ onwe m na ya na-ekwu nsị ya, anytime mmadụ bido question ba ihe o ji nụ onye ọ nụrụ, ihe ọ na-ekwestion ihe bụ the foundation. And ihe ọ na-eme bụ ka ya gbọpụta ya, maka ọ bụ igbu osisi si na ugbu osisi anọkọta anaka esi ebe eme gịnị pụte. Mana mgbe mmadụ ji na foundation ka ya gwupụ foundation, osisi ọka ga-epu ọzọ, mba, osisi ahụ apụgo. So mgbe ọbụla mmadụ ji question about the foundation of the relationship, that's it. Ịma na anya onye ahụ ejebego eburugo m akpa mmegene ti isi n'ọhịa. And so sometimes culture influences people in different ways. To accord the Israel. At that time, even so many of them were lost. Ha gotarozi ihe ha ji efe Chineke. We found ourselves in that situation at a point. Mgbe COVID bịa, onye ọbụla dị confused. Anọkata ụfọdụ question ba ngwa ka ezebe Chineke nọ, because onye na-ene anya tata kwụ ọtọ, the next minute nye pịatapịa gbuo m. Di gị gịnị anyị nabụla ọnọkata obute ofu ihe ọkwa ụkwala by tomorrow ahụ amaghịgo jiji by nwanne echi asụ na ọnwụ. N'ebe niile onye ọbụla na-agba, onye ọbụla na-ezo.
People were confused. And people were also looking for, because now just like the temple was plundered, now the COVID megidelo, every place was shut. So even the Madusi and hope was destroyed. That is the foundation of their lives. It's also here to do Madu Belebunabia TV na diocese. At least in Nokata, you get a second half and none one among so that Chineke has Zopotagini ha. You say Chineke and we'll go in Heku. Hey, Tiekwa na church. I say my video. Na send it. Na kasinde Madobi. Let's move. So that was the situation on that floor when they were lost. And so now when I be those men kieto metalomebe Chineke was deep Isaiah. We say, go and speak to them. Seek for the Lord now. Seek for the Lord now that you can find him. Choba Chineke mbokage kwenchota boko ya ogo kanonso. All from Isaiah ka isi nwete. Si choba Chineke kita ka ga-achọta boko ya ogo kanonso. Onye ọbụla si n'ajọ ndị ya pụọ, move away from your wickedness. He will make embrace Chineke the way he is. We say, unu echekwana Chineke arapụgo unu na etu Chineke si eche echiche abụrụ etu mmadụ si eche echiche. That as heaven is high above the earth, so the thoughts of God for us is far. Abịa n'ihe ọgụ nke abụọ, Paul dị asọ dị gara ndị Philippi. Paul wee sị ha, mgbe ya dị ndụ, mgbe ya nwụrụ anwụ, na ya nọ n'ime Chineke. And Ochetalụ m ọmalịcha okwu Mayor kwuru yesterday, which was a very strong word, that whether we are alive or we are dead, we belong to God. Anyị bụ nke Chineke ụtụtụ efifie n'abalị. We don't even have a choice not to be for God. Mayor say that energy, the science of Magamia, quantum theory, or say that energy can never be destroyed. That the most you can do in energy is to move energy from one to another. It can always be there. And so, that the death and life is just moving of energy from one point to another, but it is not destroyed. We belong to God at every point. I'm not going to say, can you Chineke because we belong to him? Oh God, the raw. Oh God, the raw. And don't think you have time. Nobody is sure of anything. We are not sure of anything. Agbadata n'oziọma egosi anyị ebe ajụlụ Jesu ajụjụ. Jesu wee use the parable of labor wee kụzielu ha nkụzi mbụ maazị ya. O wee gosi anyị etu mmadụ si eche echiche kwa na echiche Chineke abụrụ echiche mmadụ. Anyị na-anya mgbe ụfọdụ, there is never a time that is late for God. There is never a time that you knocked on the doors of God that is late. Chọba Chineke all the time. Ọsị na mgbe ọbụla ị bịara, ị bịagodi n'ụtụtụ, ị bịa n'ehihie, ị bịa n'abalị, na Chineke n'ụzọ eme gịnị bụ oghe. Ọ da-agbakọ ka mmadụ. Ọ bụrụ mmadụ, ọ ga na-agụ imelie nke a n'ụtụtụ echi, imelie nke a nwanne nyaahụ, imie nke a. God does not count. Ịkụrụ aka n'ụzọ ya, he is open for us. O gosi anyị ebe onye ọlụ, o welu ndị ọlụ n'ụtụtụ. Usually, I will say na ọlụ na-ebido 7 o'clock. O wee ndị ọlụ ga-ebido ọlụ 7 o'clock in the morning. Ndị nke ahụ bido ọlụ. Ọ pụtakwasị oke mba ka aje kpọtakwuo ndị ọlụ, ọ kpọta ndị ọzọ na 9 o'clock. Kpọta ndị ọzọ 12 o'clock. Ọ kpọta ndị ọzọ 3 o'clock. Ndị 3 o'clock ha na-alụ, so at least ndị 3 o'clock ka nwelu 3 hours to work. Mana ọ pụtakwasị afụkwa ndị ọzọ kwunu enwere ihe ha na-alụ.
ya ga-arapụzinụ ndị a ka agụgụ gbuo ha. Ọ bụla etu Chineke si achọ anyị, ya ga-arapụzi ụmụ ya ka ha fuo. Ọ sị ha ngwa bịanụ ka unu bịa lụọ ọrụ m ọrụ. Ha kweta na 5 o'clock in the evening. And ihe omenu bụ na ndị bidozila ọrụ na 5 in the evening ga-akwụsị ọrụ when 6. So ha lụ sọsọ 1 hour. Mana enwe ndị bidoro ọrụ na 7 o'clock nke ụtụtụ na-alụ anwụ niile na-eti ha n'isi. O wee ndị 5 o'clock. Ndị 5 o'clock lụba ọrụ lụsịa. Olu oge a ga-akwụ ụgwọ akpọkọta onye ọbụla. Ebido ịkwụ ụgwọ ebuzo nye ndị 5 o'clock in the evening $50. Maka let's say na wage bụ $50. Ụgwọ ọrụ mmadụ ị ga-enweta for the day $50. Enye ndị 1 hour na ndị alụ 5 o'clock p.m. $50. Then nye ndị 3 o'clock $50. Nye ndị 12 3 o'clock $50. Then ndị bido na 7 a.m. nọ n'isi ha wee sị ọ bụrụ na nwoke a nyelu ndị 5 $50 na maybe na nwoke a ga-akpachanye na maybe onyekwa 200. After all, anyị kwụ na anwụ sinsi ụtụtụ and now we did our job na o kwesịrị inye anyị. Ha na-agbakọ ọ na-enyekwa onye ndị 9 o'clock ụtụtụ $50. Ndị 7 o'clock obi ma ụdị ha ịnọlụ ị na-enezi anya ị na-echie enweta ese mụdị ị na-echie na-akụ ụkwụ papa wee na-echi ego gị. Abịakwazị ka eweta owe $50 a megwa gịnị nye ha. Ọ bụrụ na etu Chineke si akwụ ụgwọ bụ na onye ọbụla dị level in the face of God. Etu anyị nọ, anyị niile dị equal. Or in the world of human beings, ka a na-enwe class. In the face of God, everybody is the same. We are all equal in the sight of God. Akwụzịa ndụ ụgwọ ha bido ọgụ. Kedu ihe ị ga-etu ekwu anyị after all we work to anyị na nwunye na-achala anyị ka ị na-enye anyị $50 inye ndị nke a 50 nyekwa 50. O wee jụọ ha sị ha o nwere ihe ọjọọ mere ụnụ ọkwa m kwụrụ ụnụ ụgwọ m kwesịrị ịkwụ ụnụ. Of course their reaction is human but it's still just. Etu a ka ọ dị mgbe ọbụla ị chọbara iru Chineke. Enwe ndị bụ ezigbo mmadụ from ụbọchị ụtụtụ ha, ụmụaka ha na-ekpe ekpere, ha na-eje chọọchị, ha na-ekpe rosary, ha na-anọ n'iru ụlọ ụka, ha na-eficha altar, they do all that. God bless them. Enwekwalụ ndị zugidela ori oluzie ka ha Chineke dobe ha ndụ. Chineke jụ na ama enwudo ha enwudo na ha ama nwụrata anwụ ịma ndị ori bụ gba ma enwudo gị gbuo. Oluo nke ndụ ozuchara ori pụọ ozugbo ama enwudie. Eluo n'ikpeazụ ọnọkata ọsị onwe ori a ya na-ezu kịta na ọ dịrọkwanụ mma ka ya kwụsịzịa. Ọ kwụsịchazi izu ori ahụ ihe dịka tata apụta next week ọyọ Chineke jedu n'ụka belu Chineke akwasị Chineke gbaala ya nye afụkwa ihe mmadụ ọzọ nye ame metụzi ya aka n'ụwa. Abụta onwe accident after 1 week onye ahụ nwụọ. Ọ ga-eji ọkụ mmụọ. Mana ịma na anya mmadụ anyị ga na-agbakọdekwa onye ohi a na Chineke egbughị ya. If na anyị ga-agbakọrị ohi o zuru nwanne nya ahụ n'ohi a ifadụ n'ọnya ka na-achụgharị ya that the sense of gịnị nwanụ lives with them. Tirapụ ekpele ọkwụnuka fara nabatara ya kpechara ekpere mee ya n'afa nna n'isi forget it. Ihe a wayo na egwugo wayo. It is not the way God thinks. We are all important in the sight of God. Even the worst sinner. All we need is come back to him. And he chatted the story of Jonah. If we know the same thing with Jonah. Jonah was a very righteous man. Jonah was a good person. Very righteous. He does everything Chineke chọrọ. Mana apụta ofu ụbọchị Chineke sị Jonah, you are my prophet. Na achọ m izigozi ka ije n'obodo Ninive. Ka ilu ka ikuzie elu ha ihe. Na nchọ ka ndị Ninive gbanwee. Jonah sị mba na ya eje. Why? Because the Nineveh was like Sodom and Gomorrah. Ha na-eme njọ kwuru njọ. So Jonah nụta Nineveh ahụ ọ na-ewu ya nnukwu iwe.
ihe Jona na-eche n'onwe ya bụ Chineke bịazie ka i were ọkụ wee legbucha ndị Ninive niile. Ọhụ na-eche emekatazie dị sam Chineke ya na-eche ka o were ọkụ bịa legbuo ndị Ninive. Chineke sikwazie jee na Ninive a ka ị gwa ha okwu Chukwu na ya chọọ ka ha niile chegharịa. Jona sị na ya na-eje ọsụ Chineke ama m onye bụ njere ebe ahụ bikos ị ma na ama m ekwu okwu itinye m ikwu okwu n'ọnụ na njere ebe a kịta na ndị Ninive ga-echegharị ana ha chegharịa ime gịnị ịgbaghalụ ha. Kedu ihe bịara n'isi ọsị ka ya gbalụ Chineke ọsọ ka ya jezuo. Ọ dị ka ebe ụmụaka na-egwu egwu bụ mbụ ololo onye ejezuo ojezuo ịfụrụ m ọ sị gị na ịfụ ya, onye na-asị gị ịfụrụ ya na-ewepụtakwa isi ọ sị gị ịfụrụ ya ịfụrụ ya. Etu a ka ọ dị Jona na ọ n'okpuru ụgbọ zoo onwe were ngwongwo tụjuo onwe onye ka ọ na-ezolu? Chukwu kere ụwa ke ihe niile ka o zolu ezolu. There is no secret before God. Ma ihe anyị mere n'ife ma ihe anyị mere n'ọchịchị ọ na-afịa because God has no time. Enwere ụtụtụ enwere ife enwere abalị for him. Zoo na-ezozazi ihe ahụ Chineke wee send ya nnukwu storm. Ụgbọ benine na-ada gwokoro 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 gwokoro. Ndị na-anya ụgbọ sị na ha fụ n'ụdị a that something is wrong. Ha bụrụ ngwongwo niile dị n'ụgbọ na-eme gịnị na-atụ unye na mmiri because the ship was sinking and it was a huge ship and it was sinking. Ha sị maybe na ha bụ overweight. Ha bụrụ ya na-eme gịnị na-atụba na mmiri. N'ịtụbazi ya na mmiri atụbagide tụbagide ike gwukwuzie ndị na-atụba because when your God is fighting you Chineke nusobe gị ọgụ ịfụcha ọgụ ịnụcha ọgụ just like in Egypt. At a point Pharaoh said, let us go back because their God is what? Fighting for them. Ka anyị pụọ. At a point Jonah said, biko unu atụfuzina ngwongwo unu, I am your problem. Ha sị ka ezi so I'm running away from God, that's why I hid here. Ọsọ ha buru ihe megene tụnye n'ime mmiri because na ya chọrọ ọ karịa mma na mmiri gburie karịa na ya ga-eje Ninive kwuo okwu Chukwu. Jona aba n'ime mmiri gịnị mee? Ọkwa Chineke ka na-agbala ọsọ azụ Chukwu etu a megịnị buru gị from ebe ahụ ị nọ one rute na Ninive mepee ọnụ Jona mapụta. Jona enezi anya n'anya kedu ebe m nọ ihe a? Ninive. Jona jebe Ninive ahụ ije kwuo okwu Chukwu okwu ebe ọ na-eji ikwu okwu Chukwu je bata Ninive. If you don't repent in the next 3 days God will destroy you. Ọ na ebe ọ na-ekwu ozugbo ọ na-ekwu eze Ninive si onye ọbụla ngwa onye ọ na ka cleans ha ile akwa akpa aja yikwasị onwe ha welu dọs kpuo onwe ha onye ọbụla bido fasting prayers ayọba Chineke and God forgave them. Now see the two. Jonah, who was a good man, does not want these people to repent. But God forgives whenever we knock on his doors. My dear brothers and sisters, it doesn't matter your past. It doesn't matter your present. What matters is the love you have for God. What matters is your ability to reconcile with the Most High. Seek for the face of God now that you can find him. In Jesus' name.
Dear parents and godparents, your family, has experienced great joy at the birth of your child, and the church shares your happiness today. This joy has brought you to the church to give thanks to God for the gift of your child and to celebrate the new birth in the waters of baptism. This community rejoices with you, for today the number of those baptized in Christ will be increased, and we offer you our support in raising your child in the practice of the faith. Therefore, brothers and sisters, let us prepare ourselves to participate in this celebration, listening to God's word and praying for this child, Oliver, and his family, and renewing our commitment to the Lord and to his people. So, what name do you have for your child? Oliver. So what do you ask of God's church for Oliver? You're hearing them? Yes. So the parents, in asking for baptism for your child Oliver, you're undertaking the responsibility of raising him up in faith so that keeping God's commandment, he may love the Lord and his neighbor as Christ has taught us. Do you understand the responsibility? Yes. So godparents, are you ready to help the parents of this child in their duty as parents of the child? Yes. Yes. Oliver, the Church of God receives you with great joy, and in her name I sign you with the sign of the cross of Christ, our Savior. Then after me, your parents and godparents will do the same. Almighty and ever-living God, so now we want to send every Satan away from him. Every spirit of sin we want to take away from him. Almighty and ever-living God, you sent your Son into the world to drive out from us the power of Satan and the spirit of evil, and bring the human race rescued from darkness into the marvelous kingdom of light. We humbly beseech you to free this child, Oliver, from original sin and make it the temple of your glory, and to grant that your Holy Spirit may dwell in him through Christ our Lord. Amen. May the strength of Christ, the Savior, protect you, Oliver. As a sign of this, we anoint you with the oil of salvation in the name of Christ our Lord, who lives and reigns forever and ever. Amen. So I'm anointing him with the oil of the consuming. So this oil is
O God, who by the invisible power accomplished a wondrous effect through the sacramental signs, and who in many ways have prepared water, your creation, to show forth the grace of baptism. O God, whose spirit in the first moment of world's creation hovered over water, so that the very substance of water would even then take to itself the power to sanctify. O God, who by the outpouring of the flood foreshadows regeneration, so that from the mystery of one and the same element of water would come an end to vice and beginning of virtue. O God, who caused the children of Abraham to pass dry shod through the Red Sea, so that the chosen people set free from slavery to Pharaoh would prefigure the people of the baptized. O God, whose son, baptized by John in the waters of Jordan, was anointed with the Holy Spirit, and as he hung upon the cross, gave forth water from his side along with blood. And after his resurrection, commanded his disciples, go forth, teach all nations, baptizing them in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Look now, we pray, upon the face of your church, and graciously unseal for her the fountain of baptism. May this water receive by the Holy Spirit the grace of your only begotten Son, so that human nature, created in your image and washed clean through the sacrament of baptism, and from all the sparrows of life old, may be found worthy to rise to the life of newborn children. We make our prayers through Christ our Lord. Amen. May the power of the Holy Spirit, O Lord, we pray, come down from your Son into the fullness of this font, so that all who have been buried with Christ by baptism into death may rise again to life with him, who lives and reigns forever and ever. Amen. Now, before we bless the water for this baptism, but this child will not be baptized if we don't reject our sins, because baptism can never take place in the presence of sin. So we all have to reject our sins, we all have to be cleansed, and so with that, then baptism will then take place. Dear parents and godparents and everybody in this church, through the sacrament of baptism, this child Oliver, the child Oliver you are presented, is about to receive from the love of God new life of water and the Holy Spirit. For your part, you must strive to bring him up in the faith, so that this divine life may be preserved from the contagious of sin, and may grow in him day by day. If your faith makes you ready to accept this responsibility, then mindful of your own baptism, renounce sin, profess your faith in Christ, the faith of the church in which this child is about to be baptized. So I ask the parents, godparents, and everybody in the church, do you renounce Satan? I do. And all his words? I do. And all his empty promises? I do. Do you renounce sin so as to live in the freedom of the children of God? I do. Do you renounce the lure of evil so that sin may not know mastery over you? I do. Do you renounce Satan, the author and prince of sin? I do. Do you believe in God, the Father Almighty, creator of heaven and earth? I do. Do you believe in Jesus Christ, his only Son, our Lord, who was born of the Virgin, suffered death and was buried, rose again from the dead, and is seated at the right hand of the Father? I do. Do you believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of the saints, the forgiveness of sins, and the resurrection of the body and life everlasting? I do. This is our faith. This is the faith of the church, and we are proud to profess it in Christ Jesus our Lord. Amen. And I'll ask you again, you brought the child to church. So remember, we're baptizing this child based on your faith. Even though you come to church once in a while, I don't know. I really don't know. So, because we're baptizing this child based on your faith, and that's the question I'm
Almighty God, the Father of our Lord Jesus Christ, has freed you from sin, Oliver, given you new birth by water and the Holy Spirit, and joined you to his people. He now anoints you with the chrism of salvation, so that you may remain as a member of Christ, priest, prophet, and king unto eternal life. Amen. Priests are anointed in their head, their forehead. Oliver, you have become a new creation and have clothed yourself in Christ. May this white garment be a sign for you of Christian dignity with your family and friends to help you by word and example and bring it unstained into eternal life. Amen. Parents and godparents, this light is entrusted to you to be kept burning brightly, so that your child Oliver, enlightened by Christ, may walk always as a child of light and persevere in faith, may run to meet the Lord when he comes with all the saints in the heavenly court. Amen. So this candle, you have to use it to pray. Do you use candle to pray? Okay. So use it to pray for him until the candle. So you can put it on. So now we are about to pray for him. You know, usually because now he's a prophet, he's a priest, he's a king. Usually the prophet hears the word of God. So we're about to bless his ears. And then usually the prophet speaks, when he hears the word of God, he speaks with his mouth. So we're also about to bless his mouth so that he can profess the word of God. May the Lord Jesus Christ, who made the deaf to hear and the mute to speak, grant that you may soon receive his word with your ears, Oliver, and profess the faith with your lips to the glory of God the Father. Baptized in Christ, Oliver, you have clothed Christ. Hallelujah, hallelujah. May we stand for the prayers of the faithful. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi gị iji welu sọpụrụ gị n'ụzọ pụrụ iche. Anyị na-achọ iwere ọtụtụ ebumnobi anyị gosipụta gị, nwe okwukwe siri ike na ị ga-aza ekpere anyị.
Iwe na anyị nụrụ anyị anyị. Iwe na anyị nụrụ anyị anyị. Onye mere n'igwe na ala. Ndị nwe anyị nụrụ anyị anyị. Ka natazie isi a narụ nye Chineke bụ n'obi ndị ọzọ. Ihe mere m dị mma, haleluya. Ihe mere m dị mma, haleluya. Jizọs Chineke nna dị ebere dị ịfụnanya, anyị ewelụgo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị, ọnọdụ ezinụlọ anyị gosipụtara n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ ekpere anyị niile ndị a ma gbuola anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị. Rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onyenwe anyị, anyị na-arịọ gị were obiọma mee ka onyinye nke a anyị bụ ndị nke gị na-ehunyere gị masị gị, ka ihe anyị ji okwukwe na ịhụnanya ebutere gị ghọrọ anyị ihe ọgbụgba ndụ nke eluigwe. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị.
onye nwe anyị na onye lụnụ welite n'obi ihe nụ Chukwu anyị ya ekene o kwesịrị ezi bụrụkwa ihe siri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile o nna dị nsọ Chineke jikere na onye ji ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ ya na Virgin Maria ọ gbapụtala anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe bịa sị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe n'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe nsọ gị na-edo ihe dum nsọ anyị na-arịọ ka ido ihe ndị a niile nsọ site rụkwasịra mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya ọnụ niile nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihu nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m ka anyị kwupụtanụ n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwewe gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọgide ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-erikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị ose bụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-erikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị abụọ na ori nke nwa atụrụ Chineke. Ka arụ ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.